Just silence. Chere edu as in that's what you know now. Ịkpọga onye apare. Iwe onye apare. No, because some onye agwaga go okwu na aga ịbịazi turn into something else. That's from Bekee. Eleghịkwa m. Ịdịsogala Bekee. Ịdịsogala Bekee. Ịdịsogala m na the best answer to it. Ama asị n'oge Bekee maka na mụ onwe m gara school ga gbaje akwụkwọ gbajikwere pensụl gbaje chalk. Go n'oge mmadụ ebe ị gara aga ọ dịka na akụkọ sịrị ka ị gara aga mụ. Ahụchiele m anya. Ahụchiele edu ile chaa onye re ka m anya shim na nkịtị ihere mma ịgba nkịtị ka shi gịnị gị ịgba nkịtị hụ onye aparịrị mma ịgba nkịtị. The best answer to a fool is silence. Ọ wụ English a. That is Ọ dị ka primary school. I'm not onye wu fool nga. Onye wu n'etiti mụ na gị onye wu fool. Onye wu n'ofu na onye aparị no. Anyway, ihe m ji agba gị nkịtị wa aghọtara m fool ka ị na-ekwu as in FULL ya wụ onye rijuru afọ as in bele fool. Ọ ebe m ghọtara ihe. Ihe na-ekwu ka m FOOL. Ya aparị. Okay, ka ikwu ga-ewe aparị. Iberiberism. Okay, Iberiberism. Okay. Oh, former governor ka ịkpọ ịgwaga ihe asef. Enwere ihe m ga-asị gị adịghị iji ọnụ ebute gị were. So no wonder. Asịrị m ụjọ na ha atọ gị ịkpọ m ikwu ịgwa m ụdịrị okwu a. Asịrị m nụnụ kịta ka i kwuru okwu iberiberism. The best answer to a fool is silence. Aga m akụwa mmadụ isi na. Aga m apịawa mmadụ, let me tell you. Ọ ga-agba na Obodo Wuu Igwe. Na gịnị mere? Na apịawara somebody isi. Awụ onye nwere isi ka ịpịawara isi ka onye na-enwe isi ka ya apịawara isi. That is the issue. Amaghị ebe m chọrọ aka ya apịa. That's the problem because gị pịa elu pịala isi nụkwa. Amaghị ebe m chọrọ apịa gị n'etiti la apịa. Gị pịa isi gị onye na-ahụ bụ isi gị ohe. Isi gị nwere 4 corner. Isi gị wụ junction. That's onye ma etu junction o. Roundabout. Isi roundabout. Ọwụ ihe ọwụ. Ị maghị ebe isi eti ga aka eti, ebe isi eti ga plank eti. Isi m eburu plank na-apịa n'isi. Amaghị m ma ọwụ. Aga m apịa na Ọjị junction. Ka aga m apịa na Mberi junction. Ọ bụla dị town na-demolish roundabout. Isi iwu this issue undemolishable ahụ na m ya nwa m. Adịba otu aka isi anabata kpọmkwem n'oge ihe omume anyị Obodo Wuu Igwe na-abịalụgo naanị n'Ozisa 96.1 FM Owerri. Nke taa akụkọ nọ nke Obodo Wuu Igwe nyopụrụ n'izu a. Nwune gịnụ akụkọ ga-agbaka. Gịnụ akụkọ ga-agbaka. Let me tell you. Ihe anyị na-emere Obodo Wuu Igwe wụ original package. Anyị anaghị eme imitational package. Ihe ọbụla ị nụrụ nga this is the first place ị na-anụ ya tupu gị anụ ya ebe ọzọ. Ama m na-aghọta. Ihe ewu ebe mbụ ị ga-anụ ya. Ọ gị nụcha ya n'Ozisa. Ndị ọzọ ekwumezie ihe akọpụrụzie ya because Ozisa ekwuola ihe ịghọọla ihe anyị na-ekwu maka na ọbụna dị ihe niile a nwere nga awụ original. Isi edu nwa m original. Ọnụ Nonso Nkwa original. Isi edu nwa m original. Ọnụ Nonso Nkwa original. Isi edu nwa m original. Afọ Nonso Nkwa original. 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 Ihe gị niile. Ele ke ihe gị niile. Ele ihe niile na ihe gị niile. Ihe gị niile no. Corrupt. Asị m ihe gị niile. Na isi struggle. Asị m ihe gị niile. Ya ihe niile nwere. Lebere nsogbu. Aka ndị ọcha. Ihe bụ niile ọnwụ gịnị na gịnị okwu a afọ gị ọnụ gị ihe aka gị ama m n'imi gị okwu a o nwere ka ị chọrọ ikwu kwuo ye ihe o Chineke
Not a remote go. Na rakatiaren delay of no. Then go on. Let's ask you what we go after the card. I know. I was there. Okay, we go. I put you. The person will never. They don't say they don't go fuck up now. It's in my hand now for you. So, but now I get you. Aribobo delugo jigijigo bode delugo yaga yaga. Kwankwemuna State Imo, anyị ga n'ihe melụ n'ihe merụ na Kenya, Ondo, Delta, Kano, South Africa, Abuja, Imo, Rivers, Abuja, Nwantuju Ngawa, Ogunu, Kano, Anambra, Ebonyi, No, let me tell you. I come on, I can't let you work. Yes, and you won't. Oh, no, why? He was a takwa. He was a takwa, eh? Oh, let me tell you. Let me tell you. And then I'm not too much, eh? That's give me some work. Edu, Chineke makwado ki humuwai. Aga me umuoke ga that's why aga na anwuru m am gadi ma he otu aba me shekam Une ị ga na akpọ m I will not shake am. Nwunye asị nwaanyị nwụ ma ọ bụrụ na Chineke kere ma ọrụ nwaanyị ma bịa ebe ụmụ nwoke ihe a na-asị ụmụ nwaanyị na-ahụ ụmụ nwoke ha na-eme ihere nwaanyị ekpudo ihu n'ala gafee ebe ụmụ nwoke gbakọrọ mmechachakwu na ihe ụmụ nwoke gbakọ otu a magazi ma ọrụ nwaanyị with fully loaded front and back ihe niile rị mma ihe niile kwụ ọtọ gị sị bụ na ngafe wee mebewuru ụmụ nwoke ebere aga m na ngaru ebe ahụ ụmụ nwoke nọ ma were nwayọ ije nwure ọ bụrụ na eme ya otu akọm ya katawako ebulie bi otu ebutuo mie ihe otu ka ha ga-esi na-achụm by the power vested on me one shut up Kpọmkwem na Kenya otu onye ụkọchukwu Katọlik egbuola onwe ya na Kenya Obodo Wuu Igwe chọpụtara na Fada Stephen Kayalo gara kwụọ ụgwọ ka o zuo ike n'otu ụlọ ezumike nọ na Kilala Makueni, Kenya. Gwa ndị ọrụ ebe ahụ wetara ya ololo mkpọ mmanya ọkụ wisiki bụ nke ha wegara ya ka ọ nọrọ ọtụtụ awa ka chi foro ha ahụbeghị ihe ha ga-akwọrọ ya aka ọ zaghị agbawa ụzọ lekwa ozu onye ụkọchukwu ka ọ dọrọ n'ala ebe a hụrụ ọgwụ ndị na-egbu mmadụ n'akụkụ ya ma unu na-agbalịkwa ohere iji cheta ndị ụkọchukwu mekwenụ ha ekpere ọ dịkwa izi o most of ndị ụkọchukwu na-agabigacha depression but my frustration meaning that but you must do the work of he who called you and that is the first responsibility but ndị mmadụ a na-ahụ ya ama na ndị fara wụ mmadụ ama na ndị ụkọchukwu wụ mmadụ how God that they are just God, you know, that they are above human suffering, human emotion, and this and that. They are human beings. Biko ihe akwụkwọ ohere edere gị ọ bụrụ na iji nọmba fada gị n'abalị a ma nọmba onye pastọ gị ma onye ụkọchukwu ma bishọp gị kpọtụ ya ma send area text message si fada we are supporting you jishi ike n'ọrụ ole otere mmadụ ga-anọgide from year to year onweghị ike ịkpọ fada ya parish priest ya na call ma kpọọ pastọ ya ma reverend ya ma bishọp ya na call si ya bishọp ole otere kwanụ jishi n'ike n'ọrụ ya nọ na we know now we know but some people are they don't know my family pressure my personal pressure man Mrokoto, you know, then when you just gbuo onwe, you know, onwekwa onye ọ gwara maybe he had nobody to talk to. And let me tell you, mmadụ gwara ya okwu ọjọọ. Thank you. Okwu na-agbawa obi. The thing erie ya mkpụrụ obi. And the only option but really always okwu o kwesịghị iwere ndụ ya. Ị ghọtala? But gị ga-akọwara ndị mmadụ asị gị but you won't father no talk to God.
Amami na agota. Because they believe yes, they believe that you and God Chineke zoga. Hey, chefo na kwa mmadu that you need people around you to talk to. Imagine me when na-aga Thomas. Okay. Mgbe nne m nwụrụ. Nne m nwụrụ, ozugbo nne m nwụrụ, still gị jekwa Thomas. Ebi na-alọta. Chai. Ma na-aga. Chai. Eshi Enugu biri ya na-alọta. Ma hụpere na ụlọ. Ogi gbafee ambulance ibu ya. Na ni wanya nwụrụ. And iji Thomas. Eji Thomas. And you cannot turn. Na Madonna. How can I and you cannot say this mass will not go. Ndị ngaji dokwe mass. Elo m jagwa ha sibi ko mass. Na mama nwụrụ na aga ma bịali mass. Chai. And the church agbakọla. Church agbakọla na eche m na. So eburu ozi nne m jee mọchari ma ga akwado mass. Chai. Ero na mass. And ọdịrị ya, you must wave it aside. You must wave it aside. And do the work of he who sent you. Chai. Chai, jishike no. Jishike, the Lord is your akpobi. Onye mere m na-elega anya mgbe ụfọdụ ihe niile na-eme m. Ihe niile na-eme m. So m na-elega anya mgbe ụfọdụ ihe ndị niile m leghara akwa ya. Leghara mabaghara gị ncha gị. Padale, wera moja. Sutu odubuwe. Gepa makara ahụ n'isi tudu n'ahụ. Ma pịa watọ gị sọ. Ana asụtụ gị uwe isụtụrụ asụtụ. Hey, but on a serious note, you know, about like when you see the Kenona, the Lord is your akpobi. You know na. Bankwem na Ondo. Otu nwoke ji nwaanyị ahịgbuola enyi ya nwaanyị na Ondo. Obodo Wuu Igwe chọpụtara na Olasukami Oluwole dị afọ 40 gwara enyi ya nwaanyị Biola Soyinka nọ Lagos bịa Ondo ka ha hụ. Biola abịa, Oluwole aga-akwụ ụgwọ ụlọ oriri ebe ha ga-anọ. Ọ bụ ebe ahụ ka ha nọ. Nghọtahie ebido, Oluwole amachie Biola aka na akpịrị, tọgbuo ya, ozu ya dọrọ, ya eburu ya gaa ụlọ ọgwụ ka ọ ga-abugara ya ndị ụlọ ọgwụ gwa ha na ọ dara ada n'ebe ha bi. Ọ bụzi ebe ahụ ka ndị dibịa bekee bụ ndị nọrọ chọpụta na enwere aka gara nwatakịrị nwaanyị a n'olu nke gosiri na apịgburu ya apịgbu, bụzi ndị kpọrọ ndị uwe ojii. Ha wụcha n'ụlọ ọgwụ, mana ka Oluwole hụrụ ndị uwe ojii ka ha na-abata n'ụlọ ọgwụ, ya chọọ ka o rie mbọmbọ. Ndị uwe ojii anwụrụ ya ka nwoke. Ịhụ ya, and ọ dị mkpa ihe a na-arị mma ebutere gị somebody were doctor ebutere gị mmadụ, be very vigilant. Asị gị na onye a look at the vital places ọ dị gị ka nwere ike ijide mmadụ onye ahụ anwụọ before gị kwere ewe. Thank you. Before gị kwere ewe na yes ọ dara ada, o jikwe koropo, o jikwe sụlọ mpụọ, n'ihi na ọtụtụ ihe ndị a na-eme. Arụkwa m iji ohere adọ nwa agbọghọbịa bịara chịrị bụ na onwe ya uru. Gị chọrọ nwoke from Lagos to Ondo. We never end up in a hotel. Okay. Yeah. Nwa agbọghọbịa bịara chịrị bụ na onwe ya uru. Nwoke agaghị akpọrọ gị hotel. Nwoke kpọrọ gị gaa hotel mana onye ejichara nwa agbọghọbịa ahụ na-akwa. Ọ bụ eziokwu, nwoke kwesịrị ịkpọ gị aga n'ụlọ ya. Ọ n'ụlọ gị. N'ụlọ ya ka ụlọ ọbịa sị gị hotel gị na ya nọ. Ya na-abụkụzi hotel, then gị game hotel, know that ịwụ ọlụ ugwu gị n'ala. And ihe ọbụla mere gị ka ha mere gị. Wow. Kpọmkwem na Delta. Nwaanyị alụrụ n'Isoko n'Urobo na steeti Delta gaa nwoke ọzọ, di ya, ụmụ ya anwụọ. Obodo Wuu Igwe chọpụtara na ọ bụ omenala ndị Isoko n'Urobo nọ na steeti Delta na nwaanyị ọbụla di ya bụ onye Isoko maọbụ onye Urobo gaa nwoke ọzọ, ọ bụghị nwaanyị ga-anwụ kama di ya, ụmụ ya ga-anwụ. Nwaanyị gaa nwoke ọzọ, nwaanyị cheatie on the husband, di ya anwụọ, ụmụ ya anwụọ. That is the tradition of ndị Isoko na Urobo steeti Delta. Ọwụ ihe ga-eme nwaanyị. Ọwụ onye ahụ chitiri nụ ga-anwụ. Ọwụ onye chitiri nụ ga-anwụ. Ọ nwaanyị di nwaanyị chitiri nụ ga-anwụ, ụmụ ya esoro ya. But it's not logical now. Ọ bụ n'ala ha nụ. O nwere mmanya asị na a na-aṅụ, o nwere ihe asị na agbawa nkwụ. Ejikọ m ihe na mma ahụ egbe ma ahụ. Ụdịrịka akwa. Ụdịrịka di ya nwụọ, nwaanyị adị ndụ. A sị na o nwere mmanya mgbe ha na-agbawa nkwụ, na o nwere mmanya a na-adị na-aṅụba. Eburu mmanya ahụ mpa na-ebunye nwa ya nwaanyị, na o nwere okwu a na-ekwu kwasara mmanya ahụ, nwaanyị aṅụọ ya. So okwu ahụ wụ imekwala ihe dị otu a, lekwa omenala anyị, imele ihe dị otu a, di gị ga-anwụkwa. Is like itreti nụ nwaanyị ka ọ hapụ ime ya ka di ya hapụ ịnwụ. Mana at the end of the day, ụmụ nwaanyị chọrọ ka di ha nwụọ, ha ejeji na nwoke ọzọ, dị ma na-anwụọ. Nwoke mekwana gịnị onwe ihe ga-emenụ.
onwe ihe ga-eme ebe problem nọ ọwụ nke nwaanyị eleba problem ga-eji nụrụ nke ya wụ ụmụ nwoke ga n'iru mewe amanụ m na ọmakwa omenala ndị nụ Igbo na-asụ n'olu ịghọtala ọdịbendị mana a sịrị o nwere ndị ishekiri na steeti Delta anaghị eme na ndị ishekiri na steeti Delta n'ọsọsọ Isoko na Urobo bụ ndị na-eme mana ishekiri na ha anaghị eme ịghọtago na ndị ka ha gụtara akwụkwọ karịa ndị nke agbụrụ ndị nke ọ bụ na-eme ya sị onye ọbụla chichiri onye ahụ ga-ahụ ị ga-ahụ na ndị ebe niile ada ajụ ọ dịkwa egwu kpọmkwem na South Africa otu nwoke anyala ndụ n'okpuru ụkwụ ụgbọelu sitere South Africa gawa Amsterdam mba Amerịka. Obodo Wuu Igwe chọpụtara na otu nwoke onye chọrọ ịga mba ofesi gara zoo n'okpuru ụkwụ taya ụgbọelu bụ nke fepụrụ na South Africa kwụsịtụ na Kenya sikwa ebe ahụ gawazia Amsterdam mba Amerịka bụkwanụ ụgbọelu nọrọ awa 11 n'elu. Nwoke a nyara ndụ. Ọ bụ ndị uwe ojii nwụchiri nwoke a ka o si n'okpuru ụkwụ ụgbọelu arịpụta ka oke dị ka ọ gbagwojuru ndị mmadụ anya ka nwoke a siri dị ndụ n'oke okpomọkụ na ikuku ọjọọ niile kuru ya n'elu n'ebe ọ nọ n'ime ụkwụ ụgbọelu ahụ. A chọpụtara n'ime ahụ nwoke a chara ọkụ nke ukwuu mgbe ọ rịpụtara dị ka a hapụrụ ya ka ahụ ya jụtụkwu oyi tupu ajụwa ya ajụjụ. Atụsinye awọdụ otusi banye na Guinness Book of Records. Onweghị awọdụ nwoke a chọrọ na ndụ ya na ahụhụ unu nyezie free visa unu chezie ya ebe o shi otu abịa Amerịka nwune you are now a free citizen of America enye green card ịghọtala. Ọ bụrụkwa ndị polisi Naijiria hụrụ onye a ka ozugbo ahụ ọ ruturu from ocean ihe arịpụta a ga-akụ gị gwogwo agaghị echekiwe because ozugbo ahụ ọ rituru ndị polisi ihe bụ ụzọ mere ha kpọrọ ya godi ga to the clinic section ịghọtala cheki temperature ya yes ahụ na ime ahụ ya na-ekpo wa the boy aṅa the man aṅa na ọṅa n'ikuku 11 hours n'elu and ịma in America ịgawa mgbe m gara America last mgbe m gara America last n'elu oke na-aga America oke gara America chai Chineke edu mụnwa nwa m edu nwa m etire gị na katon ka onye na-ekete Chineke Amsterdam nọ na Holland. Okay, Amsterdam nọ na Holland. Yes, ọwụghị America. MC Prof gwara m ya na MC Prof na Amsterdam nọ Holland. So ihe m na-akọrọ gị mgbe m gara Holland, not America now, mgbe m gara Holland anyị fechara ọ fọtụrụ ntakịrị anyị eruola eluigwe. Ihe gara Cotonou. Shut up. Arị Holland ị gara. Kpọmkwem na Kano ụgbọ oloko echigbuola mmadụ 9 na Kano. Obodo Wuu Igwe chọpụtara na ụgbọ oloko kwapịara ụgbọala trela Dangote bụ akpa ntụ simenti na otu onye bụ keke na pepo nakwa ndị nọ na gburugburu ebe ahụ na Kano. Mmadụ 9 ndị a nwụrụ mgbe ụgbọ oloko ahụ nọ na-azọ onwe ya azọ. Ụgbọ oloko ịma o nwere bịakwanụ trela Dangote ịma o nwere otu esi arụ rel ụgbọ Dangote chọrọ ịkros na-ele ha anya na-amahụ na amamịa na nghọta ya wee kụrụ ya chirizie ihe kuruzie ihe ma tren enweghị n'ihe anụnụ ya kụrụ gị until maybe oshishi akwụsị unu ma ọwụ onwe kurushi kwụsị na fence ma ọwụ onwe nnu ihe jibiri otu akwụsị ndị niile nọ n'akụkụ ebe ahụ jiri ndị mmadụ gbaa breki. Ọ dịkwa egwu kpọmkwem n'Ọshụnụ otu nwaanyị agbawala enyi ya nwoke obi n'Ọshụnụ. Obodo Wuu Igwe chọpụtara na Isaac Olowole na mba ofesi zitere enyi ya nwaanyị Amanda nde naira 7 ka o jiri zụpụtara ya ala n'Ọshụ ọ ga-eji malite ịrụ ụlọ ma ọ bụrụ na ọ lọta. Enyi ya nwaanyị ewere nde naira 5 n'ime nde naira 7 chụọ aja sowing seed n'ụlọ ụka ha isi agbaka enyi ya nwoke mgbe Amanda gwara ya na ihe mere o jiri mee nke a bụ ijiri chụọ aja iso seed ka nke ga-abịa n'ihu kara nke o wetara eweta. Pentikọstal chọọchị
5 million enyi nwoke wetere 7 million ka o jiri zụtara ya ala ebe ha ga-ebido rụwa ụlọ ya were 5 million ọ na-ewere 10% of the money ya were 5 million jeje so seed ya were 70%. 70%. were 5 million so seed enyi nwoke ala asị gị soro m seed mana ejeje ego onye ọzọ eso now you are talking now you are talking ya na-agba enyi nwoke na ihe o jiri mee ya so that ego ọzọ ga-abịasị ga-abụ in large quantity n'otu ose ori as a seed now ya cool down that the Lord is going to bless him abundantly n'ụzọ nke ọzọ o jikpere eji o mana ọwa ego gị iso seed jiri eji but ọwụ na ụdịrị nke anụnụ azịrị ego mmadụ 5 million na pastọ ka eriele 5 million mana nwere nwoke mami ama na obodo oyibo she send me the number of that pastor immediately he send them akpọ ya I am so and so I'm calling you from America and I had my girlfriend, not even my wife, my girlfriend. I used my money to source it. Please, I am not a believer of your faith. I am unsewing. I am unsewing. otu nwa okorobịa akwụọla afọ n'ala o dịka ọ chọrọ iji nne ya agwọ ọgwụ ego na steeti Imo. Obodo Igwe chọpụtara na otu nwa okorobịa onye ego ọkụ yahoo dị afọ 32 kụrụ afọ n'ala ka ọ gbara mbọ igbu nne ya n'ebe ha bi na Heroes Apartment ncherịta ihu ụlọ oriri Concord Hotel nọ n'Owerri dịka o ji mma makasịcha nne ya ahụ na ụdị ka o gbuo nne ya. Onye aha ya bụ Eziada Chika Mbachụ bụkwana onye o siri na windo kwapụ mana nne ya na mkpu ọ nọ na-eti mkpu ajọ ọnwụ ka ndị agbata obi jiri gbapụta zọpụta nwaanyị a kpọzia ndị uwe ojii bụ ndị nwụchiri nwa okorobịa n'Owerri ka nke a mere. Ahụrụ m onyonyo ahụ na n'Owerri nga na Heroes Apartment azụ nga. Madam Mbachụ nwaanyị awụ a pharmacist. Ime ya? Yeah, a pharmacist. She has traveled outside the country. Wow. Outside the country and then returned. Chineke me. Maka nne mụfana na-ajụ ọwụ na nne ya ejighị ego. I don't understand. Ọwụ na nne ya eleteghị ihe. Onye mme ya gara n'obodo oyibo. Ọwụ na nne ya atagaghị ahụhụ maka ya. What is wrong with this boy? What is wrong with these boys? Nwere ihe ọṅụ makwa na ọgba ha aka. Ghọtara? Nwere ihe agba ha aka. And the boy must be from a well-to-do family. Chekere ndị bi n'opposite Heroes Apartment. Ego le itaraje ego li jebi nga. So, ọwụ na ihe sigere ha ike. Ọgba ha aka. Adịkwa egwu. Kpọmkwem na Rivers otu nwa agbọghọbịa anwụọla n'ụlọ enyi ya nwoke na Mile 3 Diobu Port Harcourt steeti Rivers. Obodo Igwe chọpụtara na otu nwa agbọghọbịa aha ya bụ Ifeọma Ụzọ Igwe onye ji oyibo were mara nwụrụ n'ụlọ enyi ya nwoke bi na Nwoke Street Cherubim Road Mile 3 Diobu Port Harcourt nke steeti Rivers kemgbe abalị 28 nke ọnwa Disemba. Enyi ya nwoke agbachi ụlọ gbafuo. Ọ bụzi ushi ozu ahụ shiwerenu mere ndị agbata obi jiri chọpụta na ọ bụ ọnwụ ka onye nọ n'ime ụlọ ahụ nwụrụ dịka ha kpọrọ ndị uwe ojii. Aka akparala nwa okorobịa ahụ aha ya bụ Kelechi ka ọ dị ugbu a. A sị na hotel o nwere ike ya hapụ ebe ahụ. Ka ha gaa nụnụ. Hapụ ebe ahụ. Ka ha gaa. Ama m na-aghọta. Abuja kpọmkwem ndị uwe ojii egbuola otu nwoke na Abuja. Obodo Igwe chọpụtara na Shedrack Ochoche na-arụrụ otu nwaanyị na-ere nri ndị China ọrụ a na-akpọ Madam Pimpim ka ndị uwe ojii tagidere ahụhụ tọchọ ya nwụrụ ahụ ha n'aka n'ihi na Madam Pimpim nne ya ukwu boro ya ebubo na o zuru igwe batrị ụgbọala ya ka abalị 5 gachara nwa okorobịa ahụ gbachara arụkwaghịm n'ụlọ oriri ahụ. Madam Pimpim ka ọ hụrụ na o wutere ya na nwa okorobịa ahụ agbaala arụkwaghịm n'ụlọ oriri ya gaziri kpọrọ ya ndị uwe ojii n'ụdị na o zuru igwe batrị ụgbọala ya. Ugbu a ndị uwe ojii atọchọgidele this boy ya nwụọ. Madam Pimpim egbuole mmadụ. Ịma o nwere ndị na-anaghị aghọta nwere ọwụwụ fọs nrụgidere gị ọrụ si arụwo m arụjuole m allow me go.
chọrọ onye ọzọ ha mụọ ọ bụ ya nwere ike mee ihe dị terrible gị bozi ebubo na ozurule batrị moto arụjọ ka ngo ọ dịkwa egwu o nwere ihe ọzọ m chọrọ ka anyị tinye ọnụ na ihe na-eme n'Imo steeti ọ kachasị n'immigration office ọtụtụ ndị mmadụ ekwuola okwu ya ihe na-eme n'immigration office ịghọtala Obodo Wuu Igwe ka na-enyokwe ka enyopụta mana anyị ma na ọtụtụ ndị mmadụ abịala gba aka ebe na ihe na-eme n'immigration office abịa na mkpumkpu ego ị ga-akwụ first installment of the money ị ga-akwụ onye ka m na-agwa gị irejista chaa ịghọtala mgbe ihe a ga-apụtawa sị gị weta ego for fast gịnị quick gịnị nwere ihe a na-akpọ express gị weta ego ka emeri gị express ị ga-aga na immigration you will pay up to 100,000 you will pay up to 100,000 to get passport ịghọtala to get passport. Let me tell you amaghị m ọwụ ndị be anyị or ignorance na-eme anyị you apply online. I think the ego ọchịchị etiti shi na waf immigration is about 17,000 or 19,000 something. Are you kidding me? Of course go to www.immigration.com ị ga-ahụ ego ole eji agba passport, official payment, official price of immigration passport ị ga-enweta. Mana ị gaa na ọfịs gị were 50,000 nye mmadụ n'aka mgbe ọzọ ị ga-abịaghachizi ọsị gotekwa 50,000 ka eme ọsịsọ and yet you will not get it after 3 months, after 4 months, after 5 months. A sị na ndị tinye akwụkwọ kemgbe July onye ka m na-akọrọ ọnụ July afọ gara aga then ozi ị chọrọ iji passport ahụ eme ya aga n'ahụ gị ọ bụzie na o nweta ishi plan all your life the passport will delay you. mana enwetara nke m ozugbo m bara ụkwụ nga ahụ kpam bịa yọọ nọnso nkwa I think e nwere instruction e nyere biko ihe nọnso nkwa ozugbo ị chọghị ka m gaa so iwe enemy of progress abakọ gị bala adị isi na ha dị gị nwee respect. Olee ndị Igbo ga-eme gbasara akụkọ sịrị gwa gị mewe na ị na ya nụ ime otu ịnụ na ịkọwala bọtụlụ nga nwee ebe ọzọ iche ịkọwala bọtụl Imo steeti eme akụkọ sịrị gị je obodo oyibo ijebe gị mewekwa akụkọ sịrị yes ma eje memere ndị ọcha na ndị mee ya ime na gị mewa na $1 mere ndị Igbo nọ na Amerịka ego ndị Imo ahịa bịakwanụ bịa kwụsị na ije omia ma eripụla m kpọmkwem na Plateau ndị ọrụ nchekwa NDLEA amanyela otu nwaanyị aka na akpịrị vọpụta ya ọgwụ ike koken ọ chọrọ ilo na Plateau. Obodo Wuu Igwe chọpụtara na Ifeọma Shade dị afọ 29 di ya na-atụ mgbere ọgwụ ike koken ka ọ hụrụ ndị otu ọrụ NDLEA wụbatara n'ụlọ ha gara buru ngwugwu ọgwụ ike koken di ya na-ere manye ya n'ọnụ ka o loo ye mana ndị NDLEA mabanyere ya aka akpịrị ya gbọọ ya n'ike n'ebe ha bi na Gingi Rukuba Road, Jos steeti Plateau. Nwaanyị ike hụrụ di ya n'anya ọ hụrụ di ya n'anya ihe ụlọ ịghọtala ụmụ nwaanyị ole ga-eme to protect the husband. Ozugbo nwaanyị ahụrụ ndị NDLEA pịam ya rọsh ebe di ya na-edowe packets of cocaine buru ihe wom n'ọnụ ya ka o loo ye. Unfortunately ndị ihe na aha ahụ na ya sharp ha rọshịa ya mụiza ya aka na akpịrị ya agbọọ ya. Ụmụ nwaanyị ole ga-eme ya kwana gị maka amara aka na akpịrị mgbe ahụ gị tabie ha ama ata ya gbogbonu tachaba elo ya kpọmkwem na Jigawa otu nwoke dị afọ 25 akwụọla ụdọ na Jigawa. Obodo Wuu Igwe chọpụtara na Nasiru Badrama ji ụdọ kwugbuo onwe ya n'obodo ya bụ Sadawa kansụl Tawura nke steeti Jigawa dịka a na-amatabeghị kpọmkwem ihe mere o jiri kwugbuo onwe ya hapụ nwaanyị ya na otu nwa ya nwaanyị. Mmadụ igbu onwe ya ara dị mma ma otu kpọmkwem n'Ogunu ndị ọbụ egbe agbalụ ụgbọala onye eze na onye
onye eze na ndị na-egara eze ọkụ na Ogono. Obodo Bụ Igwe chọpụtara na ọba Ayinde Odetụla nke obodo Agodo kansụl Ewekọrọ nke steeti Ogono ka ndị a na-amaghị ndị ha bụ mụnyere ya ọkụ ya na ụgbọala ya ere. Obodo Bụ Igwe gara n'ihu kwuo na ndị obodo Ake anaghị ekweghị na ndị obodo Owu ekweghị na ndị obodo Ake ga-achị ha, bụ nke mere ejiri nwee nghọtahie n'etiti ndị si Ake na Owu n'ọcha na kansụl Ogun bụkwanụ Ake, ebe eze ọba Adetola si, bụ nke na-ewute ndị Owu dịka a na-ekwu na ọ bụ ndị obodo Owu dunyere ndị gbara eze ọkụ gbakọta ya na ụgbọala ya ọkụ. Ọ dịkwa egwu kpọmkwem na Kano. Ndị ntorobịa iwe na-ewe agbalụ ụlọ akwụkwọ ahụ eliri obere nwa aha N'ifa Abubakar na Kano. Obodo Bụ Igwe chọpụtara na Noble Kids Comprehensive College Kano ka ndị ntorobịa gbara ọkụ n'ihi ogbugbu na olili onye nwe ụlọ akwụkwọ ahụ gburu ma lie obere nwa ahụ bụ onye dị afọ 6, aha ya bụ Hanifa Abubakar. Onwe okorobịa tọrọ nwatakịrị a onye nne na nna ya ji ego ma bụrụkwa onye zitere n'ụlọ akwụkwọ ya, zoo ya n'ụlọ ya, gwa nne na nna nwatakịrị a weta nde naira 6, bụkwanụ nke ha wetarala egbughị oge ọbụla ka enwee ike tọhapụ nwa ha. Mana nwoke a gara n'ihu gbuo nwatakịrị a n'ihi na ọ matara ya dịka onye nkụzi ihe, dịka ọ kpọrọ ya ọnkụlụ. Ọ gaziri n'ihu gbuo nwatakịrị ahụ, lie ihe n'ogige ụlọ akwụkwọ ahụ n'ili ọ na-egwumighị egwumi. Ọ dị egwu lenu. Nkịta tara ọkpụkpụ anya were ya n'olu. Kpọmkwem na Ebonyi ndị ọbụ egbe egbuola otu onye nche Ebube Agụ na Ebonyi steeti bụrụ isiela. Obodo Bụ Igwe chọpụtara na Sọnde Nwafọ dị afọ 30 onye Ekpelu kansụl Ikwo nke steeti Ebonyi ka ndị ọbụ egbe wakporo n'ụlọ ya n'abalị, gbagbuo ya, bupụta ozu ya n'iro, bupụ ya isi laa. Obodo Bụ Igwe gara n'ihu kwuo na nwaanyị ya kwuru na ọ nọ mgbe ha nọ na-ajụ di ya na ọ hapụrụ ha n'ime ọhịa bịazie na-arụrụ gọọmenti ọrụ n'ụdị onye nche otu Ebube Agụ na steeti ahụ na-eri ụgwọ ọnwa 30,000 hapụ ha n'ime ọhịa ha na-ata ahụhụ. Ndị otu ha nọ n'ime ọhịa ya emechazi chegharịa bịazịa na Ebube Agụ chegharịzịa bịa na Ebube Agụ iwe wewe ha. Ka anyị gbapụ n'aka ahịa bikonu, anyị na-alọghachikwanụ maka na okwu ka anyị ga-eleba ya n'abalị a ọ kachara akaja. Ndị na Ozisa 96.1 FM Owerri. Na nke izu a ọkụ agbariela ozu dọrọ n'ọba nchekwa ozu nọ na Anambra. Obodo Bụ Igwe chọpụtara na ozu ndị nwụrụ anwụ ndị nwe ha dọwara na mọchụwarị ọnụọgụgụ ya ruru 400 ka ọkụ si n'ime ọhịa nọ n'azụ ụlọ ọgwụ General Hospital Ọnịcha batara n'ụlọ ọgwụ ahụ, banye n'ebe a dọwara ozu ndị mmadụ ruru 400 gbarie, ma ụlọ ebe a dọwara ozu ma ozu ndị a dọwara n'ime ihe gbariri ghọọ unyi dịka akwa na-akwụ n'ezinụlọ ndị nwe ozu ndị a gbara ọkụ na steeti Anambra. Obodo Bụ Igwe chọrọ ịma n'abalị a ma ọkụ ugbo ozu ọ ga-emetụta anụ ahụ onye rikpa ahụ mgbe a ga-ebilite n'ọnwụ nke ikpeazụ. Obodo Bụ Igwe chọrọ ịma mgbe a Jizọs ga-abịa, mgbe a ga-eweli ndị nsọ ndị nwụrụ anwụ ga-esi n'ili bilie lakoro n'eluigwe nọrọ n'aka nri Chukwunna. Obodo Bụ Igwe chọrọ ịma ndị gbara ọkụ na 400 ozu ndị gbara ọkụ gbarie ghọọ ntụghe unyi mgbe a ga-ebili n'ọnwụ, olee otu ha ga-arị? Ọnwụ na ịma gị gba anyị iji ga ajụjụ ka iwu onye ọgọ mmụọ. Ajụga m ajụjụ a because I'm confused. Don't be confused. Don't be confused. Ichefu ya akwụkwọ nsọ kwuru. Hebrews chapter 9, 27-28. You die once. The next day of judgment. Ozugbo mmadụ nwụrụ, si na mmadụ anwụọ na kpam, mmụọ ya pịam apụọla. Oke, mgbe Jizọs ga-abịakwa, olee ndị ga-ebilikwe n'ili mgbe ahụ? Ndị ga-ebili n'ili. Mgbe ahụ mmadụ nwụrụ, ọ wụ ọnụ ahụ ga-ebili n'ili ka Chineke kere. Mmụọ gị, n'ihi na mmụọ gị ga-abanyezi n'ime ọnụ ahụ gị.
ya ka m na-ekwunu na mgbe anyị ga-alago n'eluigwe ndị nsọ anyị ga-eweli ndị nsọ ọ bụrụ na o nwere onye ewe onye nsọ ọkụ agbara na ya alagoro n'eluigwe ọ ga-alagoro n'ụdị unyi ọkụ gbara ya ka ọ ga-alagoro n'ụdị gịnị ihe m chọrọ ịghọta ihe Obodo Wuu Igwe chọrọ ịghọta kọwarụ m achọrọ m ịghọta ihe m chọrọ ka ịghọta wee mmadụ nwụọ ọ nwụọna ihe ndị hụga na mọchụarị ihe ahụ ephemerals onye ọnwụ ya rụzie na mbilite n'ọnwụ ọ ga-enwegharị new body new flesh new legs ihe niile ga-adị ọhụrụ ọ dị na Baịbụl new body azị n'otu m nọ na nwa na-aja ile eluigwe masị Chineke kpọgharịa m na achọrọ m new body ị ga-enwe ihe niile ga-echenji ọ ga-awụzi ihe ọhụrụ ọ mee ka ihe ochie ka ịghọtaga ahụ dị ihe m na-ekwu aghọtaga m ekwu ịdịshọn ịghọtaga ihe m ekwu ndị ghọrọ unyi na ka isi na mgbe a ga-ebilizi na ha ga-adị Chineke ga-agbanwe ha oke ifere ihe ji ga na-adị ka onye bara nwe onye ngwọrọ onye ngwọrọ ya nọ n'ime ngwọrọ ahụ nwụọ elie ya na oge ikpeazụ ọ ga-adịkwa ka ngwọrọ eluigwe oke ọ gaghị adị ka ngwọrọ na-edu ya confusing me chere azịna onye ngwụrọ na-anwụọ n'ime ngwụrọ ọhụụ mgbe ọ ga-alazi n'eluigwe ụkwụ ga-arị ya mma ichefu ihe Bible kwuru na there is nothing unclean that you enter the kingdom of God. Ihe niile ga-adịzi ihe niile ga-adịzi perfect. Mmadụ ka anyị mara ihe ndị mmadụ ga-ekwu. Arụkọta isi na-egwu isi n'ụbọchị mbilite n'ọnwụ Chineke ga-eme isi ga-arị ntakịrị, isi ma awụ ntakịrị, isi ede, isi ma awụ ọkpa, isi ede, isi ụdara. Ọ dị mma biko ịmara nnụ ihe ị ga-akọwa nwere anyị n'abalị a kọwatụ ka Obodo Wuu Igwe ghọta nke ọma ka anyị ghọtakwa n'uo ndị agbara ọkụ na mọchụarị nọ na General Hospital Ọnịcha steeti Anambra 400 corpses gbara ọkụ gwogwo ghọọ ntụ anyị na-ekwu n'ụbọchị mbilite n'ọnwụ dịka educhirikwu ugbulaka na a ga-agbanwe anụ ahụ ha ewere anụ ahụ ọhụrụ biko o nwekwa ihe ọzọ ị chọrọ ịkọwatụrụ ma bikos otu anyị shiri confuse o nwekwara ndị ọzọ ri confuse ka ịkọwara anyị ndị pastọ ndị ma Baịbụl ngwa kpọbanụ 08032253415 0708-264-1625 mgbede ọma o nwune ọ dị mma gwana anyị nke ịma n'okwu a Chineke nwere the capacity ime mmadụ na-enye ka onye ha bụrụkwa ihe Chineke chọrọ ka ọ bụrụ dịka o kere mmadụ adịghị ma o kere mmadụ sịrị mmadụ dị inwe mkparụ kama onye ọbụla nwere mkparụ ma onye ọkụ gbara ma ọ gịrị ma ọ bụla ọ ga-akpọlite n'ọnwụ Chineke ga-eme ka onye izu oke dịka mmadụ n'akwụkwọ Corinthians na okwu sị adị onye ọbụla gịga n'eluigwe with blood ma flesh kama ha ga-azọ spirit so dịka ihe na-ekwu ya bụrụ onye nwere ọdịnala ịga eluigwe onye Chineke nwere si na ọ ga-aga eluigwe onye ha agaghị echi ụdị ahụ ọhịa aga eluigwe kama ọ ga-aga eluigwe dịka spirit dịka angels na ndị ọzọ ọ ga-abụ ndụ n'elu ala mana glapụ ụlọ Chineke ga-enye ihe ọnụ ahụ nke ewu na anụ ahịa ga-ezu oke dịka mmadụ ọ gaghị enwe mkpara ọbụla dịka iwu jiri ọ dị mma nwanne m nwoke ọ na ha abala o mgbede ọma o mmadụ ọsịda kedu ndewo Nonso ihe mmadụ na-ekwu n'onwe ekene ewu mmanụ kubi ha ume mkpụrụ obi ya esobena onye nwe anyị ihe ndị a na-ahụ ka ebe ọwụkwọrọ ahụ ọgbara mkpu na akịka na nwe ndị ka mkpụrụ obi onye ahụ esobena mmadụ ọrụkwe mgbe ahụ Jizọs gakwa abịa dịka ọkwa ndị ahụ n'ebe ahụ ndị ahụ mkpụrụ obi ya sobere ya ọkwa ndị ọwụ ọkwa ndị ọ ga-akpọrọ ya adịmma mama Justina adịm ịgbalị ya ihe na-ajụ gbasara ndị ọkụ gbara gị chefukwere ndị mgbu gata n'ili ijere ajụjụ nke ahụ maka na elie mmadụ eliela mmadụ ihe m nyere onye ahụ within a month ahịa niile mgbe atakasịta na tafọ
atachara ihe niile ịma ọ na-adị mma ka anyị na-aghọta ya o nwere ndị kwuronu na dịka akwụkwọ nsọ siri kwuo ozi mkpụrụ obi onye ahụ onye a ga-alakwuru dịka mmụọ lakwuru onye nwe mana o nwere ihe a gwara anyị na mgbe opi ike ga-ada when the trumpet of the Lord shall sound and there shall be no more mgbe ahụ trumpet ahụ ga-ada a sị na ili ga-emepe ndị nsọ ebilie ndị nwụrụ anwụ na agbara ọkụ gbara ha ga-ebili n'ụdị unyi ịmana na-aghọta m ndị a ga-ebili ịmana mgbanzi their spirit when they ga-ebili n'ụdị okay that the spirit ha ga-ebilizi ọwụ anụ ahụ ha ga-ebilizi the spirit will go back to wherever as you said mana o nwere and they are coming back they are coming from this children Bible new image children Bible agụrụ mgbe ahụ ụmụaka ya bịara sie nga ndị biligenu yicha white shinili na-ebili ihe ọhụụ spirit ka ọwa anụ ahụ ha bịara mee ya na-achawo white ijigara ma hụrụ anụ ndị so na mbili mbụ mgbede ọma o Nonso Nkwa. nwune Nonso dịka ana m ekele gị na na studio unu na-eme anyị obi aṅụrị. ndewo nwanne ya gazie Unu agbalịala. Nonso kweshọn na okwu mpere ekwa. In fact, ọ rara mana ọracha akwa ahụ. Akọdị dịka akwụkwọ nsọ siri kwuo. Ọ sị na ụbọchị ahụ onye nwụrụ anwụ ebiri ma ndị mmiri riri ha niile ga-alọghachita site n'ụdị mbụ ha site n'ụdị mbụ ha chere ka anyị na-aghọta gị site n'ụdị mbụ ha wụ anụ ahụ ha jiri wụrụ mmadụ n'ụwa okay on the last day Bible says na ga-agbanwegharị okay ọ sị na ndị nwụrụ anwụ na ndị ahụ ha ga-ebilite for the final judgment okay so ndị a niile ọkụ gbara na otu ọhụrụ ọkpụkpa ha ji ere kasịcha according to Bible ha niile ga-alọghachita for the last judgment ọ bụrụ onye mere nke ọma ga-esome ọ bụrụ onye mere nke ọjọọ that is the final judgment for that person. Okay. Ọ dị ma ịma onwe m chọrọ ka anyị ghọta o mgbe Chineke ga-ekpe ndị mmadụ ikpe na nke ikpeazụ onwe ndị si na ihe ga-ebilizi mgbe ahụ wụ mmụọ onye ahụ ndị ga-eje ọkụ mmụọ ha ga-ejikwa ha ga-adịkwa n'ụdị mmụọ aga ọkụ mmụọ ka ha ga-adị n'ụdị mmadụ aga ọkụ mmụọ ihe m si aghọta ịma aghọtachara onye nwụrụ anwụ is no longer mmadụ mụ na gị na-ekwuru onye nwụrụ anwụ ọkwa n'ụdị mmụọ ka ha ga-anọkwa asị m onye ahụ jeme n'ọkụ mmụọ ọ ga-aga n'ọkụ mmụọ n'ụdị mmụọ ka ọ ga-aga ọkụ mmụọ n'ụdị bikọs akwụkwọ nsọ shi na ịba n'ọkụ mmụọ mgbe ahụ na ọ ga na-agba gị n'ahụ na ọkụ ga na-ere gị gị na-akọ onye nwụrụ anwụ ọ ga-awụ onye mmụọ n'ime ọkụ mmụọ ka ọ ga-awụ mmadụ n'ime ọkụ mmụọ bikọs ọ wụrụ onye mmụọ n'ime ọkụ mmụọ ọkụ a ga na-emetụ ya n'ahụ ọ ga-awụ onye mmụọ mmadụ ọ ga-awụ onye mmụọ mmadụ n'ime ọkụ mmụọ ghọtara onye ajụjụ a na-efe ụzọ achị m aghọta mana ichefu na enwere kọntrịs ndị otu ọsọ ili mmadụ wụọ ha ji akpọ the person ọkụ nwere ndị na-agba ọkụ nwoke ndị na-agara werezie ntụ ahụ n'ime mmiri nwoke ndị na-agara ndị ya nwoke ndị na-agara ndị ya amara m onye Igbo nne ya na nna ya nwere ebe ahụ aside kọntrị ha ejite ya meshin grind ya oke wele ya ihe na komkom ya eburu lọtawa bịa lie hey so gị grind ya m gị try ya adị mma mgbede ọma o nwune asa grind aga grind ligi mmadụ ka ada ya nna lekwenumo ọya ụnọ nwune okay chai
ọwụ ya nna m ịghọta mmadụ ka a na-aya o mmadụ ka a na-aya ọ na ya ọ ghọtara ihe m na-ekwu oke ekwuwula ihe ọzọ aka m na-ajụkwa yes mkpụrụ obi mmụọ ga-ala eluigwe ndị ga-agakwa n'ọkụ mmụọ ha ga-awụ na ga-ala n'ụdị spirit ka ọ n'ụdị anụ ahụ maka na akwụkwọ nsọ na-adọ anyị aka na ntị sị na ọkụ ga-agba onye ọjọọ ebighị ebi n'ọkụ mmụọ na ọkụ ga na-ere ya n'ahụ niile ibi na na-eji oche anyị mgbe anyị ụmụazị o nwere fim a na-eji anyị mgbe anyị nọ na praịmarị skuul o nwere ndị na-eji fim sinima ha bịa ha tọọ akwụkwọ white bịa buru sinima ihe ahụ bịa jicha anyị ndị nọ n'ọkụ mmụọ ndị dịka mmadụ ekwensu abịa na-apịa ha ụtarị ha na-ịghọtago ha ọwụ mmụọ ga-aga ọkụ mmụọ witi ahụ mmụọ ka ọwụ anụ ahụ mmadụ ka eji aga ọkụ ma anyị agọtala ka eluigwe wụ anụ mmụọ ga-eje eluigwe mana nke ọkụ mmụọ kwanụ ọwụ anụ ahụ ka ọwụ mmụọ ga-ejekwa ọkụ mmụọ gwara nga asị gị na ọwụ ọnụ ahụ mmụọ mmadụ agọtacha m olekewa anụ ahụ you want to confuse me olekewa anụ ahụ mmụọ mmadụ maka na mmadụ nwụọ ọnụ ahịa ga-ere ebe a ndị ga-aga ọkụ mmụọ ka m jụgasị a ga-ebu anụ ahụ otu anyị bu ugbula aka otu ibu ke ugbula aka jee ọkụ mmụọ ka ọwụ mmụọ I told you m sị gị na mmadụ nwụọ mkpụrụ obi a that soul will now have another body because that soul will have another body in which it is being closed. Ya bụ ọ ga-enwe ọnụ ahụ ọzọ jidere mkpụrụ obi ahụ ọ mkpụrụ obi ọjọọ na mkpụrụ obi nke ọma so ọnụ ahụ ji mkpụrụ obi nke ọjọọ ga-aga n'ebe ọbụla ga-aga. No wonder devil is black. Onye m dị otu enyere ya achọghị m ka ị gaa ọkụ mmụọ ewune biko agaghị m agakwa aga m ahụ getimanụ n'ọnụ ụzọ eluigwe ama agwa Chineke isi ga-aga eredus ya fata move emotion n'eluigwe na ihe bụ ogbu ndị getiman otu egwu ka anyị pịakọ mgbede ọma o ọnụ ya nwune gọzikwe gị o ee ya enwetala anyị taa nnọọ anụ arụ ndị ahụ ị na-ekwu nwụrụnụ kpọrọ ọkụ maọbụ ndị rere ere anyị bụ dịka baji si kwuo ya ọ sị n'ụbọchị ahụ ha ga-ezipụta ma ndị ga-enwụrụ n'ime mbe na ndị nwụrụ n'ime Kraịst mmụọ ha ga-alọta Chineke eyikwasị ha anụ arụ na-adịghị ere mgbe ha ga-ebu anụ arụ ụzọ maọbụ nwa nke lọtara ha ga-agbanwe ha nye ha anụ arụ na-adịghị ere mgbe ya bụrụ ndị nwere niile ha hazie ebe ha ga-anọ ebe ahụ agaghị anwụzi ahụ agaghị anwụ ọkụ agba ahụ ebe ewu ọ dị ma o nwere onye na Facebook o nwere ihe m chọrọ ego ebe onye kacha uche ọ sị the people that will inherit the kingdom of God Matthew 19 verse 16 and it will be here on earth according to the Bible heaven and hell will be on this earth ya ọkụ mmụọ nọ n'ụwa eluigwe nọ n'ụwa according to Matthew chapter 19 verse 16 and 17 na ọkụ mmụọ nọ n'elu ụwa eluigwe nọ n'elu ụwa which means ọrịa ebe anyị laje onwe ihe dị ka anyị ga-ala elu onye edere ihe ọgara secondary school ọ sị gị lekwe ọ sị gị o kwoturu Bible na-achị ihe anọ na Bible ọgara secondary school ọgụrụ geography ọmara earth one of the planets ọmara earth one of the planets and then nwere planet ndị ọzọ ebe ndị mmadụ bi yes ọ sị na eluigwe nọ n'ụwa ọkụ mmụọ nọ n'ụwa which means anwụọ ndị mere njọ ejeme n'ọkụ mmụọ part of this world ndị mekwere anọrọkwa n'ụwa in fact ọ dị ka ọ na-akọwa that they will inherit the earth so nwekwara ndị nọ Jupiter
Jupiter one of the planets. Enweghị ndị na-ebe ahụ ebe ha ahụhụ Ekwere ndị nọ Mars. ebe ha ahụhụ a na-enweta life na Jupiter. Ọ naanị Earth ka mmadụ nọ. Yes. Onye gwara gị? Ọ naanị Earth. The man Any other place mmadụ nọ. The scientists they have discovered that Enwere ebe ọzọ mmadụ. Ebe ahụ ahụhụ mmadụ na. Yes, amara na m. Ebe ahụ ihe ahụ na-ahụ nga ahụ human being. They are aliens. They are called aliens. Aliens. Ha ji eku ume. Eyi ha mmadụ. Eyi ha otu mara gị. Ha yi mmadụ dị ka nkapị. Ụfọdụ yiri nkapụ. Ụfọdụ yiri ya ọhụhụ na human being ka ha hụ. Ịghọtala? Let me tell you, ihe this boy kwuru anyị ga-elebe ya. Enweghị eleba anya. Ọ kwoturu anyị Bible na. Taa Bible anyị ọnụ na Bible na kọrọ na ịma na ndị na-aṅụ gwogwoje ọ dị mma emecha ka aga m agụ ya Matthew chapter 19 verse 16 and 17. Ọ dị mma ebe a ka anyị na-abịakọta ya kpamkpam ihe omume anyị Obodo Bụ Igwe bịalụgo n'Ozisa 96.1 FM Owerri. Anyị ga-agbapụ aka ahịa ugbu a anyị laghachi anyị akpọbata ụmụnne anyị ndị anyị na ha nọ ebe a bụ ndị ga-anọrọ na nkeji ole na ole nọ n'ihu tupu anyị apịakọọ ya n'abalị ya. Edu